nke akara aka as of last week ọ nọ na 40,000 ọ bụrụ ile ọzọ ka a na-echibe unu ọzọ a na-echi unu bụ na unu atụfuo na ọnụ okolo were ọnụ omume okolo mebe omume nze omume okolo unu tụfuru unu ama na-atụ ntụ unu ama na-eti nwunye unu ihe unu ama na-eje ije anya eje ruo ịlahụ na ya unu anya na-agbagheri akara n'ahịa ya nri ahịa ịpụtara nọrọ n'ahịa na-agbagheri akara na-eri ị ga-ebe eke kwụ ọtọ n'agbanyeghị ihe onye bụ omume gị niile bụ omume eze ka ị ga na-eme ime emekata omume eze mebezi omume ya ịkwadokwado na a ga-eme ya oriakụ ọrụ gị bụ n'ụtụtụ ọbụla o teta ụra inye ya nri maka ọma ego nri n'ahịa ọma apụ n'ahịa kwarịzi aka ndị ga na-eri ya nri o were pụpa ya na-abụ ịnọkọta efu ndị ruru unyi na-akpọdobi ebe ọ nọ ọ ga-anọrọ onwe ya na-eme omume ezigbo di ịkwadokwado na ọ ga-echi ịkwadoro onye isi ịnụgbana ife ha kwụsịrị na ha ngwa rụbazie ya ọrụ n'isi bụ ihe okpu okwudele na kịta okwudele ọ na-ekwubego okpu nke a afa gị ọkpara eze oke nwa n'afa nna na n'ọnwụ na mmụọ nsọ. Amen. Eze nwa ngwa chọrọ mma nke a bụ nke ọgaranya na-ekoyi n'ọnụ ihe abụ mbọsị ga-eje ije na-aga ha mbọsị na-eje biznes na mbọsị ya eji ije ọgaranya iko ihe n'ọnụ kpaisie ife a ịbata amara na ọgaranya na-abata oke nwa then akụpe a ka ị ga-eji iri a na-eji ekupu ihe ọjọọ na-ekupụta ihe ọma ihe ọma gakwa otu a ikupu nke ọjọọ bịa ikupu ihe mkpọ oke nwa eze oke nwa mkpọ a ka ị ga-eji na-asụwu ajọ mmụọ na ajọ eze oke nwa nnukwu mmọnwụ isisi kpubego okwu titie gị ọzọ anyị na-asị na ama ha na ihe edobekwa nsọ nwere ike na-achọ ka a saa gị ile egbuo gị agụba niile ka ịtụfuo ọnụ okoro were ọnụ nze bụ ọnụ na-ekwu eziokwu ọ ya abụ akpọ ọgụ n'ụtụtụ kpọọ ọgụ n'ehihie ekpesara gị isi na-ekwukebe ewere gaba maka na ikwu ha anaghị eziokwu aja agbaghazi ya agbaghasị na nke gị na-ekwu na onye nze kwuo na eleghị nnere hụ ya na-ejezi iji ọghọrị ya ịha nwa iyi isi na-eje isi na nkwa ịbanye n'ụkwa isi n'ụkwa ịbanye na nkwa ejide gị mbụ nwa iyi ịtọkịrị ije na-agbagharị akara n'ahịa ya ele anya na ahụ eme ya na ije na-agbagharị akara n'ahịa ị na-eme ihe ọbụla iji eme ọkacha mgbe ikele ekike gị pụta ọkacha mgbe ị nọ n'ekike ije na-eme ihe aja na-eme nnene ọma abụzi nke gha ije na-eti nwa gị ihe wuo na ihe gị niile ga-abụ ga na-adị solo nwayọọ udo
ihe emekwa na ọfụ sị na a ga-eme oriakụ shinugweno dị kwadogoro ka ochie ya na-esikwa na-enye maka ịnugwu hụ na ọ ya agbaghara akara n'ahịa ụtụtụ n'ihi ya na-esi nri bụ ihe orijuo ahụ ka ọ gara ya ya na-ewedobere ụmụ nwaanyị ji achọ ka ọ banye n'ọnwụnwa ya na-eme ọ sị na ha ga-eme ya ngwa onye isi ngwa ọrụ n'ọrụ bịa ọrụ ojide ome wedobe isi ga-ewedobe na-ekwube gị ihe a n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị ịma mma ka anyị isola anyị dị ka chief ijebe mmemme ikesi ya ọ bụrụ obodo ọzọ igotasịsị ya ndị mara mma wee so na-aga na-enye gị akụpa gwogwo ijide ihe ọjọọ ikwupụla anyị ya ezigbo ihe kubatala anyị ya ezigbo ihe ka anyị na-achọ ị na-ekubatala anyị ezigbo ihe na-ekwupụla anyị ajọ ihe mgbe a ịfụgonụ ka ọ dị ọnụ ya pịrị apị ihe ọjọọ na-asụgbusila anyị ya nsogbuchara anyị ya nke ọma hapụrụ anyị ya nke ya atagasịala kochara ya nene ya ịkụrụ ya n'ọcha na-enye gị ya o jide ome It's okay. Ochendo. Akataka. Also.